ụmụ iyo ekene m unu ebe onye nọ ya ga-emu ntị ka o chiri ya zelu ife a bụ gbasalụ vidiyo mmelụ m kwuru maka lọlọ Nneka ka somebody kpọọ m na phone yesterday wee na-asị m na ihe ọ na-akọọla na nchọ m na m rekọdụ onye rekọdụ wee jụbịa kedu ife m na-rekọdụ zi kọọlụ mụ na gị kedu ife na-eme by the way gịnị bụ afa gị okwu afịa ebee ka isi akpọ na o si Sierra Leone wee na-akpọ wee jụọ m sị m kedu isi vidiyo a m mere concerning lọlọ Nneka so anyị ji kwuo sị m na ihe o ji ekwu bụ dat na na amaghị kwesịghị ime that kind of video kedu ihe m na-eme na vidiyo wee sị na ịkpọnugo na phone before mba ife a first time ị na-akpọ m na phone wee bụ na ife ị na-akpọrọ m na phone bụ ife lọlọ Nneka okwu Biafra si na okwu Biafra so wee sị anwakwana anwa na ndụ gị again kpọọ m na phone ka akụkọ ife gbasara Biafra ebe nọ Chukwu akpọ gị ọkụ achọrọ ka m mee ya ka ọ dị clear madam lọlọ Nneka gee m ntị ọfụma emesi m vidiyo ije kọtụrụ a certain place etu a ka esi wee kọtụta that place a sị na mụ na asọpọtụ Simon Ekpa na-ege m ntị ma Simon Ekpa ma Nnamdi Kanu ma ọ sị ya na ọ sị ya fanche niile edebere kọndishọn a ana Igbo nọ kịta buru okwu aja edebe ya na be Chukwu ndị a niile tugeda bụ na be anyị adịrọ mma oge ada aka ụdị akụkọ anyị nwụrụ anwụ anyị dị oke mgbe eji bido ịka akụkọ Biafra sikwa na ọ sịrị ọka anyị ji wee dị ụda that's why some people achị iji ntị wee nụ akụkọ Biafra nụwa efe ihe na-ala ọdụ onye ọbụla n'onu anyị achọrọ ya achọ ife mbe na vidiyo gwa gị obodat na ịbụ nwaanyị esi na na-eme ya stereotyping gender this that and that ife sọ gị kpọọ ọnya ọ bụrụ na nne gị na-agwa nna gị ihe ọ na-eme ịma na ihe pụtara nwaanyị na-abịa enye ụmụ nwoke advice okwu ọbụla a na-ekwu okwu onye ọbụla nwere onyinye amara Chineke nyere o ji bịa ụwa ọ bụrụ na emere oke dị outspoken ife matala bụ ka meseji ị na pass to the people agwa gị n'efe ebe bụ nne na onwe ebe nwaanyị na-ejedebe nwoke a continue njụọ gị na that video sị gị ọ bụ etinye kịta boys oye ị ga-apụta n'ole jirigo kịta onwe onye na-emeghị expect ka ị pụta sị gị na ị kwesịrị ịna-anya n'ụlọ asị ya gị jee nakpuru na kitchen na-anya n'ụlọ because onye jidere na ihe izi a ga-ajụ bụ ọnọkwa na di ife izi a ga-ajụ bụ ọnọkwa na di ana efe na-amarọ nchọ ka m gwa gị kịta na madam Nneka gee m ntị ọfụma the higher a woman climbs na-egekwa oyibe ọfụma the higher a woman climbs the easier it is for men to see up her skirt ị na-enye anyị Aba women riot ife ịkpọrọ ya bụ Aba women riot ọ bụrụ Aba woman riot na karịzịrị ebe nke a gịnị ka emere abolish na-adị eme exist today the problem never finishes ka nke ọlụgụ ife nji wee melụ that video ọ bụrụ na ịmalụ how many girls ụmụazị na-esi ya n'Igbo na-ekpopụ on weekly basis ka faje na-agba akwụna na abroad ị kwesịrị ịma way to channel your energy ọ bụrụ na ịma ka esi molest girl child n'ala Igbo ụfọdụ ka eji aka na-arụpụsị ike nwoke na-aka obi rigoro nwa dị 4 years enu this virgin nwa dị 5 years n'obodo anyị a n'ala Igbo o nwere ife bụ gị bụ nne kwesịrị ide eme o nwere eri anyị kwesịrị chanel energy gị wepụ anya na Biafra wepụ anya na Nnamdi Kanu IPOB na ndị rapụ ndị a ọnya bụ gị na-anya n'ụlọ na future of ala Igbo dị n'aka ụmụ nwaanyị na ihe ụmụ nwaanyị na-agbagharị ọtọ na social media efu anya ga-adị ebe ahụ ebe anya gị dịbụ maazị Nnamdi Kanu everyday IPOB mgbe a na-enwere IPOB anyị na at peace anyị kasị na madness mazọbụ pụta banyị na madness IPOB Biafra sị na Biafra sịrọ ṅụṅụṅụṅụ for how many years a na-aka anyị ka ife m kwubu gị zuo ike ka anyị Igbo juke n'oyi ka anyị zuke n'ike mgbe ndị a bụ ndị ọma ahụ ma na ndị abụrụ ndị ọma ahụ onye sọrọ ya bụrụ ka onye ọbụla zuo ike ọ mgbagharị a debere be anyị na many issues nwaanyị kwesịrị deal with ekele ọlụ eke ya ka eji nwee nwaanyị nwee nwoke many girls dị vulnerable today so enwere onye na-ekwulufe ọnụ ya
si na ihe Biafra pụọ jee na anya na ana n'ebe nwaanyị ọmụ kwuru ya akpụrụ nwoke kịta polisi bịa akpụrụ nwoke ama na ụlọ aka dị safe na nwaanyị nọ na-enekodi anya abịa akpụrụ gị bụ nwaanyị onye ga-enekodo dị ụlọ anya ka ọ chụtakwa dis party tinye ya n'ọmụ kwuru ya nwaanyị nwee ebe ọ na-ejedebe ya ka eji ọ bụrụ na edebela ụmụ nwaanyị na ya o nwere ife dịka na-edebela ụmụ nwaanyị right niile nwaanyị kwesịrị ili n'ala Igbo a na-enye ụmụ nwaanyị completely onweghị ebe esi deprive ụmụ nwaanyị their right mma na-agụsalụ gị ya one by one ka ị marụ right enyere ụmụ nwaanyị n'ala Igbo and nwere onye napụ for that right to start with n'ala Igbo enyere ụmụ nwaanyị that privilege ebu the last resort in case enwe communal clash nwee family feud and all that because ibe ọbụla bala ụmụada aka a ga-edoziriri okwu a ụmụada enyerefa the sole power to even isi na nwoke a mụrụ n'obodo a ga-esi n'obodo a pụọ ụmụ nwaanyị nwere the power ịbịa together kwue na diọkpa ga-esi na throne a pụọ si na be ha pụọ enye ha that power enyere ụmụ nwaanyị power na aya etighi ihe ụmụ nwoke aya etighi ihe I maintain ya ruo today no matter ihe afọ ha na commit ụmụ nwaanyị na-arigoro ụmụ nwoke rigoro ha n'isi na-eme ihe dị aṅa enechasị nwoke na ife abụọ ọbara dị n'ọnụ emechala ụfọdụ bụpụ emechala ụfọdụ no fana enjoy that privilege odogwu bụ odogwu nwaanyị na-edebekwa ya n'ala anyị kụpụrụ ụmụ nwaanyị mebe ka o si dị ụnụ mma so nweghị ihe dịka gender inequality ma nke enyere ụmụ nwaanyị their right ikunye today jee na banks staff niile ga-afụ ebe a bụ ụmụ nwaanyị irue na school teachers niile ga-afụ ebe a bụ ụmụ nwaanyị licensing department ụmụ nwaanyị na FRSC ụmụ nwaanyị ebe ọbụla so gị banye even ụmụ bọyị achọpụtacha na ụmụ bọyị were ụmụ nwaanyị wujuo di akpọ ya sex girls ụmụ nwaanyị na-enjoy ya and nobody is complaining so ama na ụmụ bụrụ the narrative gaba ka ndị mmadụ fom as na mụ na support si suppress ya the right of a woman ọ bụrụ eziokwu mana o nwere ebe ijedebe ekele ọlụ eke nwaanyị kwesịrị inwe ebe ọ jedebe nwoke kwesịrị inwe ebe ọ jedebe I cannot as a man ịpụta kịta bụrụ an advocate for child molestation for rape cases for ụmụ ife a niile no it is for you as a woman ọ nne ka ịbụ ị kwesịrị ịma ife bụ na these girls dị vulnerable in the society they stand there out bụrụ onye na-ekwu for them ewere amalụghị ọ bụrụ ka amalụghị asị nwaanyị na-eji ekwu okwu Biafra nwaanyị na-ekwu okwu freedom which freedom onye bondage m onye keji m ha na-eme freedom anyị enwasị port anyị anụghị ya ọ bụ abalị chọọ ị na-achụje nke ni then look home negodubega anya gị niile ebo ka ije nata federal government freedom iche nata freedom you get the right process enwe process to everything solution is there mana ya ga through the right process so follow the channel every day ife aka ya na-akọ amaghị ama ọra niile amaghị na amaghị asị nwaanyị na-ezo nere ụmụ nwa ka ị na-asị isi m ife abụọ ya ma pure African ife a dreadlocks n'isi nke gị nwa bụ nwaanyị bụ ị na-akpụ punk nwaanyị dịka ihe akpụ isi ma ọ chọọ ịchafụ mechi isi chiefo n'ebe a ka civilization nke gị ruru esisi na-etiri aka nwaanyị punk maka na mmadụ ji akọghị ọnụ o nwere mgbe nwaanyị na-eru onye ọbụla afụ ya datị na ịkpụ ọna nku anya na-epugo n'ahịa na-epugo na gị ya o nwere dị iche na nke gị na nwaanyị na-ewe na-abụ ọpụta mbọsị ọbụla na-enotele m na nka nwaanyị wee ebe ọ jedebe nwoke ya agbanwe ọtọ pụọ ngị bụ nwaanyị ya esokwu ya wee gba ọtọ ahụ wee pụọ nwoke ga-agbala ọtọ na-aga ngị bụ nwaanyị ga-agbakwa ọtọ because ị chọrọ ime ife ọbụla nwoke na-eme it doesn't speak good of you ị na-ekele m na-eme ife ndị Igbo ọ bụrụ na ife ndị Igbo na-ịchọ ọdịmma ndị Igbo pụtawaga na ekwu okwu gbasara ndị Igbo onwe ihe dịka freedom ị na-achọ anyị ga-ebu ụzọ free godo onwe anyị wee jebe free onwe anyị na federal gọọmenti how safe ka anyị dị ebe anyị ebe daalụ nwanne m how safe ka anyị dị na be anyị our guests are not safe a na-emule Stefa na-alụpụ aka n'ike kpụrụ ụfọdụ mmefe akwụna ụfọdụ na-aṅụ afịa many guests today na high ya karịa ụmụ nwoke why are you not advocating for that ọbụla ịmapụta na-eme ife ịchọ freedom let us free ourselves first freedom starts with us jee n'isi ụmụazị a jee kopụ this ideology na-eji ha eji onwe onye ji onye ọbụla inwe that right to express yourself a na-egbufe ọ gị debere onwe gị ebe egbu gị ịdị busy na mechanic workshop abịa gbuo gị ebe a iche na ya bụ ife onye ọbụla na-alụ ịbụla onye ọjọbọ obodo gị ma na ịbụ onye ọjọbọ si rapụ this narrative egbukwe egburu ndị amị amabata na ndị amị ọnọghọ m obodo a
a na ọha afụma ha agbafe m n'ụzọ ọ ga-etu isi kpọba ka esi wee kwe gị ọnụ ha bịa gbagbusie ndị niile ahụ gbagbugwa na eziokwu ndị agha na-agba egbe enwerọ nke nọ n'iru ọrụ eje gbaa anya egbe ịdị bizi n'ọfịs ga-abịa gbaa gị egbe ọ bụrụ ife a ka ị ga na-alụ asị nne dị ka gị nwaanyị mma gwakwa gị ya completely gwaruo gị echi nwaanyị nwee ebe ọ jedebere nwoke ha continue onye bụ ụmụ nwoke ike jee ebe ya kpọrọ gị ọkpụkpọ oku jee ebe a jee channel your energy ọgwụ na ka ọra m n'ọnụ aka m bụkwa eze ụmụ ya Igbo $1 million